ajụgo m ibido jejeje Igbo kwenu Igbo kwenu Igbo rienu Igbo ṅụọnụ achọrọ m iji were wee sị ndị niile batara n'obi eziokwu obi N.T.I TV ya bụ Nnatu Igbo TV eji m ohere asụ ụnụ niile nnọọ anyị na ụnụ rahị ihe anyị yiri Chukwu bụ onye rarụ ya tetekwe Chukwu mekwara anyị anyị ararụgwa ya etetekwe anyị si Chineke ya da-eme ihe nne ya da-eme ya bụ emeli ya na ọ ya emekwara anyị ọzọ n'ụbọchị nke taata bụ eke nnukwu ụbọchị nnukwu eke n'ala Igbo a na-enwe eke ukwu nwee eke nta a na-abịa mmadụ n'afa ọkọnkwọ nta na ọkọnkwọ ukwu abịa na ha abụọ ihe ọ pụtara bụ na nyenwaba ụbọchị ha na ụbọ na-anọ na-enwe nnukwu na obere ya bụ big size and medium size na ndị oyibo ọ bụrụ na ọka iwe kọwaa ya nke ọma ịkpọọ ya oke na nwunye maka na oke bụ nnukwu nwunye bụ obere maka ndị na-achọ ịmụta asụsụ Igbo n'ụbọchị nke taata eji m obi aṅụrị wee na-anabata ndị niile si ebe dị iche iche were bịa n'obi eziokwu a eri ụnyaahụ adị agụcha mmadụ ọnụ ugo jere mba nnọọ n'ebe dị anya o si bịa ndị Igbo amaka anụmasị ndị Igbo amaka nnọọ unu rere m ọbịa ụbọchị m bịara Nsụka ọbịa ka m na-enekwana n'iwe anyị kenekwa ndị na-egosipụta ihe onyonyo a na-afụ anya n'ụzọ pụrụ iche anyị kenekwa ndị egwu anyị Uhie Nnameze onye Nnameze bụ onye Dunukọbịa nke dị na Anambra anyị sị gị nnọọ o ji ikoro ekwu okwu anyị so nnọọ anyị kenekwa ndị iche iche ma ndị so anyị eme fim ya ndị so anyị eme ihe ejije n'ọnụ ma ndị nyere aka wee mee na ọnọdụ a taa bịara wee na-abịa na-enwe isi maka na ọtata bụ ụbọchị nwe akara aka maka na agha akara aka ara eriro ngwọrọ o wee bụrụ ụbọchị nke taata na anyị na-ekele n'iyo mmadụ niile bịara nga ahụ ma ndị nyere aka ndị na-ekpochasị ezi na ndị na-ekpochasị ụlọ ndị tụrụ ụlọ aka anya ka mmadụ nwee ebe mgbaba ndị lụrụ oche ndị mere ihe dị iche iche ndị kwadoro ebe a ndị chịkọlie ọnụ anyị na-ekele n'ụzọ pụrụ iche anyị kenebere wee kenechekwue ma ndị ịzaga anyị kenekwu ma ndị ka ga-abịa abịakwa ihe kenebe wee na-azụ n'ụbọchị nke taata jata mụrụ onye ọbụla mma biko ichiefo n'ala Igbo na-aba agụpụ ụzọ agụpụ ọnụ na ọrụ agụpere ụzọ ọnụ akpụrụ ya batara o ji ọbụ ekpopụ ntụ ụtụtụ chiefo onye si na Igbo adịrị ya mma anya ka anyị jiru mana egburucha parata ma aja taa awụsara ndị nwe ubi maka na ihe anyị na-ekwu okwu ya bụ ka anyị ga-esi wee wechighata omenala Igbo azụ ka Igbo nwee ka ha si eme ka ha biwekwa ka ha si ebi onye ọcha anyị jiri emebe anyị ka arụ na-asụ be ha ka anyị wee nata ha ego ụfọ anyị na-agụ taa anyị na-agụ ya na-asị o na anyị ga-emebe asụsụ Igbo na emume Igbo na mmemme Igbo na omenala Igbo anyị ga-emebe ya meruo ya nke na onye ọcha ga-achọzi anyị bịa ka ọ mụọ ka esi asụ Igbo maka na ọrụ ọsọ asa anyị ga-amụ asụsụ ndị ọcha bịa mụọ asụsụ anyị onye achasụ Igbo anyị enye ya ọrụ onye achasụ Igbo anyị emeri ya kwesịrị imeri ya wee na-arịọ Chukwu ka o wepụ ntaramanya na ntaji anya juru Igbo na ihe Igbo na-ayabụ anya ofu na obi ofu ihe Igbo na-ayabụ onye kwụrụ ọtọ nwanne kwụrụ ọtọ ịkwatuo ya ka ha na-aya ọ bụrụ ma Igbo na Igbo nwere ihe niile eji ebi ndụ ofe ihe bụ ihe kọrọ anyị ijikọta ọnụ Igbo dị mkpa na njikọta ọnụ mana ekele dịrị Chukwu ọ bụrụ ndị Igbo tụrụ ilu si na ọba anya niile fụrụ ọtụgharịa o nwere ike ọ bụrụ na ndị na-emebugharị mgbe gboo ma ọ bụ na ha dafụ onwe ha n'anya ana m eche na anyị nwabụ ndị jikọtara aka ọnụ na nke ikpeazụ a wee na-achọ ka anyị kwalite emume Igbo ka ọrịa Chineke ana m arịọ gị ka anyị were obi jikọtara ọnụ dị ka anyị si jikọta aka ọnụ ka anyị dị ka ugwu azịza maka na ugwu azịza a na-ekwere mgbaji mana azịza dị n'ofu ewere agba ntị mana azịza dị n'ugwu efu na onwe gị ha ga-eji ya menwu mmadụ ama mgbaji nwe ya ya bụ ana masị ndị Igbo niile nọnụ
ka ọ mara ụnụ mma ya gaziri onye ihu ya gaziri onye azụ mgbe a na-emebe ezigbo ihe ya baara ya mgbe a na-emebe ajọ ihe Chukwu ekwela ka ọ gaa aga maka ihe anyị na-ekwu okwu ka ọ mara anyị mma ka n'ụbọchị nke taata anyị ga-aba ka anyị kwụpụ aka na ọ na-agbakpụpụ aka ụtụ chefu o Chukwu oke Chukwu oke Chukwu oke Chukwu ma onye onye eke ma onye onye eke amara ya Chukwu dị ndụ Chukwu ji ike niile onye mere ụbọchị taata ọ dị anyị na-akwadobe ya mana anyị gwara na anyị na-akwado ya maka anyị gwara nwa chi ọbụbọ ka ọ ga-adị n'ọgụ maka anyị gwara ka ọ ga-adị ihe a gwara ụbọchị nke taata na ọ ga-amara anyị mma ya bụ isiokwu anyị ya bụ ihe anyị ji wee bịa ihe a na-eme taata bụ mkpọmarọ ka anyị na-akwadobe na taata ka ọ bịasu bụ emume gbasalụ N.T.I ya bụ ebe a na-ekwupụta okwu Igbo na emume Igbo n'ụbọchị nke taata anyị wee na-asị o Chukwu oke abịa ma mgbabịa ka ị kwara aka ụtụ na ọ na-agbakwa aka ụtụtụ arachaba aka na ara ebu aka ọra ara ama ya aka ọra n'ọnụ ya ka anyị ji chọọ ka akwụpụ aka ụtụ wee na-asị Chukwu nna bịa kwara aka ụtụ ekekọrọ bịa kwara aka ụtụ onye na-enye ndụ bịa kwara aka onye na-enye ego na-adịghị oke mbọ mmadụ gwara bịa kwara aka maka na obere oke mbọ ga-eji enwe ego onye na-eduzi mmadụ ụzọ bịa kwara aka Chukwu nke obi eziokwu bịa kwara aka ọchọ nke a na-anwụ anwụ ndebe anyị nọ na nga biko onye ọbụla na ndụ ya ndụ ya n'afọ n'ụbọchị nke taata anyị na-asị eke kwara aka Orie kwara aka Afọ kwara aka anyị na ụbụ na anọ bịa kwara aka ihe ọma mere Igbo ihe ọma mere Igbo ndụ ogologo dịrị Igbo nzọpụta bịakwute Igbo nwere onwe rukwe na Igbo aka ka Igbo wee nwee n'okwu ka anyị wee nwee nkwuwa okwu n'ụbọchị nke taa ihe anyị na-akwalite bụ emume Igbo ka anyị na-akwalite wee na-asị ala izere asaba ya bịa kwara aka anị anị ọma ya bịa kwara aka ala ihe ala bịa kwara aka ala Igbo niile gbara gburugburu ala Imo Anambra bịa nịkwara aka ndị Abịa steeti ya na-abịa bịa kwara aka ana Enugu steeti ya bịa kwara aka ala Ebonyi bịa kwara aka ihe ọma bịa kwara aka ọ bụrụ na njọ dị n'iru anyị ga-anọrọ onwe anyị n'azụ ọ bụrụ na njọ dị n'azụ anyị ga-anọ n'iru ọ bụrụ na njọ nọ n'iru na anyị n'azụ anyị ama mpụta ilo ihe anyị na-ekwu okwu ya bụ ụbọchị ọgụrụ ụkwụ anyị abụ na iro ọnwa ego ukwu si pụọ anyị iro mbọsị ọgụ na anyị ga-anatakwa n'iyo ihe ọma anyị na-asị abịa kwara aka ndị ogologo bịa kwara aka ka anyị kpọba mmụọ ndị anyị nwee Igbo ji aga aga na nke anyị nwere n'obodo anyị onye ọbụla tụfuru ọfọ nna ya kpọrọ ọfọ nna ya ọkụ oge efughị ihe nnukwu tupu ije wechighata ọfọ nna gị azụ ihe a na-eme na ọfọ nna bụ ị na ọfọ nna anya ọ bụrụ na ọfọ nna gị na ọ dịghị ka ihe ekwu ihe dị na ọfọ nna gị idebe ya maka na ihe ọ bụ nwa nọ n'ụwa okwurukwe ya o nwere ike abụọ na agbụrụ nke gị agbụrụ ọzọ ga-abanye achọkwa ya ebe ọ dị ewere azụ n'ụbọchị nke taata ụrụ asa eto a bịa kwara aka nsị bekee mgbe isi atụma bịa kwara aka ndị ọya ụba ekwe m ndị nna ochie bịa nụkwara aka ala awa na mburu ụzọ bịa kwara aka Chukwu Emeka Okorie ọka eze anọ nwa ṅụrụ mmadụ ha agụgụrụ m a na-agba ọgụrụ nke otu ije ma agụsiri ike bịa kwara aka wee ka Okeke ha bịa nụkwara aka Chukwu Eto ha bịa nụkwara aka Clement akwanye aka ndị a na-ekwu okwu a bụ ndị ifụ ọ nga nwudebere abụrụ ọkpara ndị ichie a na-ekwu okwu ọkwana mụ na gị bụ ndị ichie na onye bie pụọ bụrụ onye ichie bịa nụkwara aka ala na-abara awa ala mburu ụzọ ya bịa kwara aka ụra so eze dị ọha ụzọ ndụ bịa kwara aka ihe ọma dị iche iche bịa kwara aka ndị ogologo bịa kwara aka ụmụ nwoke bịa kwara aka ụmụ nwaanyị bịa kwara aka ọganiru bịa kwara aka ana m atụ enyi onye gbuo n'aka nri ya gbude na mma onye gbuo n'aka ebe ya gbuo na mma Chineke bịa goziere anyị ụbọchị nke taata meka ụbọchị nke taata cheke ngị ka anyị ma maka na ịtụkwasịra Chukwu obi enwe mgbe o ji ala azụ anyị bụ ụmụntakịrị anyị na-agụnye ahụ n'afọ n'afọ mana ihe gwara anyị bụ na azụ aka nwata bụ ọfọ ya esi na ikpokwu oge na ị ga-aza ya ka anyị ji agba gị dịka onye Igbo si eme omenala ya n'ụtụtụ wee na-asụ na ihe ọma dị iche iche ka anyị riri ọhụ ụzọ anyị si emeta na ụzọ anyị na-emetarọ werekwu mmiri asakwuo ya n'otu na mmiri ka eji asa ihe elu onyi ọ na-abụ ihe elu onye asa ya mmiri ọ bụrụ na anyị riri unye anyị asakwa onwe anyị mmiri ọ bụrụ na anyị riri unye anyị asakwa onwe anyị mmiri ụzọ ọ bụla anyị si iri unye anyị sakwara onwe anyị mmiri wee na-arịọ gị Chukwu pụrụ ime ihe niile Chukwu ji ndụ doo n'ụbọchị nke taata ụbọchị kọrọ akọ ụbọchị ga-adị kọrọ anyị emecha ihe anyị na-eme n'ụbọchị nke taata ya dụkwa kwara aka ụbịa na afọ na mkpa na nsogbu juru ụwa ọgba aghara juru ụwa nsogbu juru ụwa nsogbu dị n'ezinụlọ nsogbu ọbụla onye ọbụla nwere ebe abụ ihe na-apịa mkpa rinne nke na-afịa ọbụla ọmụrụ ka oge si egbo mkpa anyị kpokọtara mkpa ndị a niile wee wee ya na mmiri ya wee sị ka anyị wufuo ya n'ihi na mkpa aha ekwesịghị ịnọnyerịrị anyị ihe ga-anọnyerị anyị bụ nke anyị gọrọ n'ọfọ na nke a na ya wufuo ya aka mere nzu a na-etu unyi
ya batara onye na-emeta nzu ya akawakwa ahụ aka ga na-apụtakwa maka na a na-aba ebupụ n'isi ọla na ugwu ya batara onye ọbụla na-atụ nzu na-akpachakwa anya rinne maka ada ama ama ya batara na ọ nwere onye ga-edebe nzu n'iri ya ọgba ọsọ ụfọdụ pụtasị gị onye ụka bịara ebe a na-aka nzu ihe ya pụ ya n'ọnụ Jesus Christ ha eme mana mgbe akwụchi di ya ọfụna aka na-eme maka ọ bụrụ kandụl ka a mere ọ bụrụ ya ndị otu anyị emen ọgwụ ọghọ na ndị otu ha mana onye ka ha na nzu ọ bụrụ nwa dibịa bụrụ ajọ mmadụ mana mgbe oribidi ya o ruwekwa ebe ahụ maka na pastọ bịa ọ gwa gị nke ọ ga-agwa gị mana oribido pastọ o jewekwa ebe ahụ o asị Chineke ya na akara nzu a bụ ndụ ọma bịa were nzu ogologo ndụ bịa were nzu ọganiru bịa were nzu ọmụ nwoke ọmụ nwaanyị ya bịa were nzu n'onye Igbo na-ayọ na mgbe ọbara onye Igbo ọbụla ji ikpe ebere ga-ayọ ọmụ nwoke ya ọmụ nwaanyị maka na mgbanwanye ka eji ebi n'ụwa aha mụọ nwoke mụọ nwaanyị ọ bụrụ na amụrụ nwa na ara amụ ndị mmụọ na ndị mmụọ eso na nwa ya na mụ na nwaada ozi ya na-abụ ọ bụghị nwoke ọ bụrụ gịnị ọ bụrụ nwaanyị onye ọ ga-enyepụ nwoke enye ya nwaanyị onye ọ ga-enyepụ nwaanyị onye ya nwoke nye a ga-aja ụgbọ mụtakwara nwa eje ana akara nku ebu na onye ọbụla bere ebe eso site na-eso ụzọ ntị wee bịa mgbe ụnụ ga-ana na okporo ụzọ ga-achake ka nzu ahụ ụnụ gba n'abalị ụnụ ga-adaruru na be ụnụ gba n'ehihie ụnụ ga-adaruru na be ụnụ onwe ya nwobi ukwu ụnụ ga-enweta ya gaziere ụnụ ya gazienụ ya gazienụ mgbanụ meni nzu meni nzu meni nzu meni nzu Amen. Ana m aka nzu ụmụ ogbenye ere aja tụtụ ya rịgọrịgọ ihe nwa na abalị a na-esi ya gbongbo etu nzu ifu n'ifu ngwa nke nwaanyị ngwa amen onye mara ka ọ na-eme ya mebe onye mara ka ọ na-adị ya dịkwa n'ihu onye mara ka ọ na-adị ya dịkwa moto maka afọ na m ihe ka wee mara na isi ọzọ ife anyị nwa bụ ndị chiri ọzọ kụnụ bụ ụdị nzu na atụ ụdị akụnụ ga na unu egoro ngidi nzu debe n'ụlọ ịma na ozu ka ịmara ihe na ndị Igbo ada enyekwa na nzu n'aka maka na ya na ebe a bụ nkụzi Igbo ada enye nzu n'aka nzu bụ ịmalụ nke ị ga-emenwu edebere gị ịtụọ ọ bụrụ na ịchọ akwa ịtụ ikwuo na ị chọrọ maka a na-enyerekwa mmadụ nzu n'aka omenala Igbo ka anyị na-akọwa ihe juru ebe a bụ ndị Igbo anyị na-eme Igbo na-eji Igbo na-ede Igbo na-eme ihe niile nnukwu nwaanyị a na-eme ebe ọjị ka eme ọjị ọbịa damen obi m nsọ aṅụrị ebe na Igbo ihe m bụ ebe a bụ udu ọjị mana tupu anyị ga-ebupụta udu ọjị a anyị atụrụ nzu anyị na be anyị ịkacha nzu iwere mmanya tụrụọ ya nkwụ ọkụ anyị ji etụrụ ya dị ka nsensị a mere n'ụlọ ụka ga-ewere ha for the spirit ka ọ gbago ndị Igbo jikwa ya gaba ya bam ọ tagọrọkwa maka na arụsị ọbụla eji nnukwu oke mmanya were gaa na-arụ ọrụ maka na ọnwụwa dị mmanya ṅụsị ọchọ ka agbakwere ya esi ahụ onye agha biri ya bịagbanyere ya mgbe ọ na-adị ịgọta isi ajebe ọgụ ụda agbaghị nkịtị ọ bịa ṅụcha ụdị mmanya ya ga-ezu ike ya jebe mgbe n'ọgụ ọrụ rasị ala ele unu na-agbọdụ m ihe igbobo m bifo ọbụrụ kịta ka ị ga-akpọ mgba na-akpọ anụmanụ onye na-agba oji ịgba mmanya na otu ọ tacha ya atacha ebelụso m n'inwe mmanya a na-enyekwa na ndị ichie ukwu ihe ya iji ịtara ndị ichie mmanya ị bịa tụọrọ ha ịgba ya ka o were zuo uru a na-emekwa ya eme a na-agbakwa mmanya ndị ichie ọgba ekwa mmanya ndị ichie otu a ka esi agbara ndị ichie mmanya maka ndị amarọ ọnụkwa ọ dị ka okwu a na-ekwu mgbe niile ọnọdụ ka onye na-eji okwu ebi eje mgbalu
ị were ogbu efi na-eje mgbaru mana igbu were nna gị ehi ị ma aghọtasị ya ọtịrị ghọta ya o bịa na ṅụrụ mmanya ihe a gọrọ bụ ka ọ ree ihe onye na anyị gọrọ ihe ọma niile anyị gọrọ ya ree Chineke jidere anyị igwe anwụchaba ihe a kwuru ka anwụchaba jidere anyị anwụchaba o nwere dibịa ka anyị nwere ebe a ogbuehi ndị gị na ha ya karịa ị na-esekwa ihe na-eti ya na gọgụ ụmụ gị mara ka e ga-esi ese ya ma obi ndị na-atụ merụ nzu ha ije ebe dibịa ịgba afa na leti awa ije ịgba afa be dibịa na leti awa ihe dịka ebe 12 o'clock 1 ihe ọ ga-agba gị n'afọ ịma like ya ihe ọ ga-agba gị n'afa ọ ga-agba gị n'afa nke ya bụ ogbu egwu anyị ekweghị na mgbe ya batara ọ gbara na mmadụ na-abụ n'ụtụ nwụcha aka aka ọ gbakwara ya ọzọ ọṅụọ ọ gbara mmadụ ise ọṅụọ ọ gbara mmadụ isii ọṅụọ mgbe a na-agbara mmadụ 10 afọ ebipi ịbịa ọ mụjukwa afọ ya ọ bịa alega otu ọ gwaghị n'iwu ngo nwere ihe ọzọ ya agwa otu otu ikwu anyị ga-aga n'ọjị ya bụ udu ọjị ebidogo obi ebidogo n'ụtụtụ taa onwe ndị nwere anwụ ọbịara hi nne na-abịa nọrọ n'ebe ahụ onwe ndị na-eme nke ha dịgburu oriri ha na-egosi na ya pụọ ya bụ na ọjị kedu onye isere Asaba n'ebe a maọbụ onye Delta ọ bụrụ onye Delta nọnụ ka eme na omenala ọjị kedu Anambra na ebe mụ aba Anambra ewu m ọjị ọkwa ndị Anambra nwe ebe a kedu ndị Imo iwe onye Imo ya agụkwa ọjị agụ sebe na skribi Imo oke Abịa ngwa were n'Imo Abịa ka ewu n'aha ndị Abịa onye Abịa ọzọ n'ebe a oke nke nwa Abịa onye Ebonyi Abịa kedu onye Ebonyi ọ bụrụ onye Ebonyi nọ ngwa bịanụ gba ọsọ Ebonyi bịa were ọjị ụnụ ya agọchakwa ọjị agọ Enugwu Enugwu erugo mbi eru Enugwu nke akara domanya Enugwu nke akara domanya ụnụ na ndị Igbo ekwuru okwu taa onwe ndị anyị na-amagakwa mba Imo Anambra Abịa Ebonyi ewelugo onwe ndị anyị chefu onwe ndị ọzọ bụ anyị ndị ọcha ebe ha dị ndị ka anyị na-abịa onwe na-edeta onwe Delta nọ Delta n'obi Delta ka dịka onye polisi wee polisi ịretayara ị na-agba ọsọ ihe aba ọ bụla Anambra ajọ oge bụ polisi ka anyị wee ọjị n'aha ndị Delta steeti mụ ji ọjị ụnụ n'ọbụ ụnụ ka anyị nọ mụ ji ọjị ndị Delta steeti eso na senior citizen enwere na Delta steeti ọ bụ Delta niile onye Delta niile nwere ụdị ebe a so eso na senior citizen biko nụ ndị niile ji ọjị anyị ga-awa na ọjị onye Igbo na-emekọrịta ihe niile mana oruo mgbe ọ ga-awa ọjị mgbe oruo mgbe onye Igbo ga-awa ọjị naanị ka onye Igbo si awa ọjị o naanị m akụziri ndị Igbo ole mmụta debere n'aka nna aka nna akụziri unu mgbe gboo ka nna na-akpa nkata mgbe nna na-akpa nkata ọ na-akata ọkpọ ụmụ ya chifọ n'ụtụtụ ya na ụmụ ya na-aga ọjị akpa nkata ụtụtụ kwuo abata n'uhuruchi abalị
akpa nkata ekwu okwu mgbe ahụ ọ ya aga mkpụrụ ụbọchị n'abalị 3 na 4 nna akpa nkata ya na ụmụ ya na-akpa nkata wee na-akọlụ fa omenala obodo na obodo na ka o si wee dị na ka o si kwesị ekwesị n'obodo ọkwa eziokwu. Mana ugbu a ndị otu anyị emenwe ya na-akpa nkata bụ na foonu, nwaanyị bụ foonu n'aka, nwoke bụ foonu n'aka, ụmụ bụ foonu n'aka. Nkata na-akpa kịta bụ ihe ị pịtara na foonu n'isi gị. O nwezi ya na ibi a na-akpa nkata o wee bute ịgharamịgha n'ala Igbo wee mee ala Igbo enwezi nkata mmadụ ga-eji amụta ife. Otu m kwuru okwu asị m na m mụtara nke a na ụfọdụ ihe ndị a niile bụ n'aka nna. Kedu nke ị mụtara n'aka nna gị bụ ihe gbasara omenala obodo gị? Ụfọdụ ara asụrụ Igbo ma ọlị, ụfọdụ amara asụ Igbo asụ ma afụzi ịsụ nke obodo ha. Ọ dị ka ntụ ya nọ nga mi ndị bụ onye ihe ara nchi iji naanị ihe ara wee na-ekwu okwu nga mmeji ekwugide okwu nkuchi ọbụla m chọrọ ikwu ya egosi na aka ha bụ akaba anyị. Onye sị na aja n'ọnụ ihe m kwuru onye ahụ gara bụ ihe mara m ndị na-ekwu ekwu ma ihe na-ekwu ndị akaba anyị ji anụrịrị ihe m na-ekwu. Onye ọbụla kwesịrị na-ekwu okwu ndị obodo asụsụ obodo ha na-ekwu ya. Ọ na-abụ ikwu okwu amụrụ okwu obodo isi n'ọha asụsụ esuru ka eji amachụ achị. Ọ bụrụ na Igbo onye Imo ịbịa sụọ asụsụ Imo ndị Imo nọ nga ahụ mara na mpaghara Imo nke ebe abụ. Ọ bụrụ na isi n'Igbo Enugwu ịsụ asụsụ nke aka nke bụ unu ndị na-ebe ahụ bụ ndị Enugwu amago mpaghara Enugwu nke ebe abụ. Otu a ka o kwesịrị ịdị n'ala Igbo. Mmadụ ọbụla kwuo ị mara onye ọ bụ ozugbo naanị na ị mara ọ bụ onye Enugwu mba mara na onye a bụ onye Nsụka. Abịa na Nsụka ahụ o nwere ndị nwekwara asụsụ n'ime Nsụka ahụ. Anyị bụ ndị Ebonyi, ịbịa na Ebonyi o nwekwara asụsụ dị iche iche enwere Ebonyi. Ọ nwere nke ị ga-azụ ajụọ gị ọ dịkwa ka iwu onye Nkalagụ n'ime ofu ebe n'ime Ebonyi. O ya na-ekwute ata wee bụ Chukwu deme mgbe ọ bụla ị medịrị na ndebe anyị soro ọmana ya ga-etigbu osisi egbe na egbo. Okwu a gwara nwata bụ afọ etu enyi nwoke ọsọ na afọ ya bụ okwu a gwara nwata. Ihe nọrọ elu ya tata bụ mgbamarọ N.T.I TV ji wee malite. Ụnụ ga-afụcha ka o si bido ka o si wee jedebe. Mgbe a bịara jụọ ajụjụ maka na ndị ọnụ ka m akụ akpa bịara jụọ ajụjụ sị ishe na ọ dị izi ị ga-emenwu ya. Ahịa wee sị ọgụ ọbụla ego ya egbo afụchakwa m ihe ga-egbo ọgụ a maka na ego na-egbokwa ọgụ ya ka ejikwu na ego na-asụ aja ọbịa. Ego na-ewetakwa udo, ego na-ewetakwa mgbasa, ọ na-ebutekwa nsogbu maka na ka ị na-akpalite akụ ihe na-eri akụ na aka nkụ ndị mkpụrụmasị aka nkụ gbakara akụbụ ilo. Mana ihe na-ekwu n'ụbọchị nkata ata wee bụrụ ị ga-emenwu ya ka anyị na-eme mgbe ahọ one imenwu ya bụ ọha na eze na-afụ anyị one agụnụ na-afụ anyị ka anyị menwu. Nke a bụ ọjọọ ụtụtụ mgbe na-abịa anyị ga-egosi unu ihe ndị ọzọ mgbe ndị mmadụ ga-abịa. Anyị ga-ebu ụzọ tụ ị ga-azụ maka ọ bụrụ na ị chọrọ ịbịa ị ga-eri nri ndị Igbo dị iche iche. Ị ga-eri ofe etere ete, ị ga-eri ụkwa ṅụọ mmiri ụkwa. Anyị na-esi ụkwa pesup iri ụkwa ṅụọ mmiri ya. Ihe dị iche iche ga-abara gị ị ga-amụta n'ebe a. Anyị wee na Chineke biko dịka anyị na-akwado ịwa ọjị a. Ụbọchị eke na ere na Afara-Nkwọ bịa taa ọjị. Chukwu oke abịa ma bịa taa ọjị. Chukwu ji ndụ bịa taa ọjị. Chukwu na-eme amara bịa taa ọjị. Chukwu na-enye udo bịa taa ọjị. Chukwu na-enye ọmụmụ nwoke ọmụmụ ya bịa taa ọjị. Chukwu na-agwọ ọya bịa taa ọjị. Chukwu na-edu ndị njem bịa taa ọjị. Chukwu na-edu ndị Igbo bịa taa ọjị. Chukwu na-enye obodo aṅụrị. Chukwu na-enye ego. Chukwu mere mmadụ ihe ọ bụ. Chukwu ji aka dịrị n'onwe ya. Chukwu ji enwe isi bido nke o ji enwe isi njedebe bịa taa ọjị. Chineke n'ụbọchị nketa ata naanị arịrịọ ka anyị bịara ka ị bịa were nye ọjị. Ịmakwara ọsọ gị ka anyị na-etu efe niile ịmakwa ihe na-emere anyị ka ọra na ịtanye ọjị ya n'ogbe mgbe anyị bụ ụmụ gị ga-atụ ya n'ime na ọ ga-abara anyị. Ọ bụrụ na gị Chukwu atụrụ ọjị n'ogbe anyị agaghị atọ nkwụ ya n'ogbe maka na ikere ọjị ọ dịkọtara onwe ya ọnụ. Ọ dịghị mgbake dị n'ọjị ya. Ndị ga-agbakọ ọjị ya bụ anyị nwa bụ ndị ga-ata ya n'ibe n'ibe. Mgbe ị kekwara ọjị ya nọkwara onwe ya na mgbugbo ọ nọ n'ime ya iyibekwara uwe ọcha dị iche iche eji chịkọọ ya. Ha adịghị eso okwu ha na-akọ ọnụ mana anyị jiri aka anyị jee gbawaa ya. Ọ bụ na ya agbawara ya ọ bịakọta arụ maka na azụ na aṅaba ọka n'ọkụ arụfụ ọkụ ụfụ ọgbakpom. Ọ dịkwa na mgbugbu ya ọ na-egbe ya bụ oru ọgbawakwa gosi gị na ya achakego kwenu maka na ọ na-agba ugogbuzo ome gịnị ọ wee bụrụ na iwepụta ya yipụcha ọjị ya akwa ịfụ na ọjị ya kọrọkọtakwara ọnụ ọ ka bụkwa ihe ahụ ọ bụ ka ọ bụ ya kpatara ọjị ji bụrụ ihe dị nsọ
o wee mụ na nchịkọta ibe ndị a anyị wenara Uchukwu otu ọjị a si jikọta ọnụ mee ka obi Igbo dịkọta ọnụ otu a mere anyị obi Igbo ka obi Igbo dịkọta ọnụ ka ọjị a mere anyị obi nwoke obi nwaanyị nọ n'ala Igbo ka anyị nwee ndọkọta ọnụ dịka ọjị a ọ na-abụ na ọjị a anyị wee ọjị a ọ tara ya nị ogologo ndụ arụ ike ihe akụ akụ ihe enwe enwe eje ana Igbo n'aka nne mma o Igbo n'aka ekpe mma anyị wee ọjị a ịma na ya awasara ndị ire anyị nọkọtara ọnụ na-akpa nkata imegide anyị wara ọjị a ịma na ya awasara ndị ire anyị otu ọjị a ga-esi ya agbasa ka ndị ire anyị ga-esi ya agbasa anyị wee gụrụ ha wee taa ndị ire anyị otu anyị ga-esi atọ ọjị a tapịa ya lopịa ya were agaba ṅụgbuo ya n'ime anyị ajụsịa ya na ahụrụ na nsị na mmamịrị otu a ka anyị gwa ya n'ọkpọ otu a ka ọ ga-esi wee rere na anyị ọ bụ ikpe ohi na ọ bụ ọkpọ ị nwere mgbe ahụ onye eji agbagotebere o were mbọ maka ọkụ nwunye ya dị na mgbe o were mbọ bịa waa ọjị esiri ya ata ibe anụ onye ejire m oge ịgwa ụkwụ akpọbe gbogbo jide onye ọjị m gwara Igbo amaka ihe nji akpọ ụnụ n'ọnụ ụnụ na-enego m ọbịa mee